Olisa tiwara m ụzọ, onye nwe tiwara m ụzọ, Daddy Olisa tiwara m ụzọ, alinyo kana yonuki Olisa tiwara m ụzọ, Daddy Olokosielu onye nwe m Chukwu ebuka abịa ọzọ, nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa n'okwu, tiwala m ụzọ m, ụzọ ndị ilo mechiri, onye nwe m asị gị tiwala m akala aka m, onye nwe mmasị gị tiwala m oke mmụọ ebube m Chinaza isiri m ụyọ na nga yọta, onye nwe m mụkwụ aka n'ụzọ ga-emepe, abịala m n'obi gị n'ahịa ọnụ gị eze ebube tiwala m ụzọ, ụzọ ndị ilo mechiri, onye nwe mmasị gị tiwala oke ebube tiwa eze kewa ya ụmụ gị gafere ntinye aka ebe ọbọchie, biko tiwala m ụzọ m, ntinye ụkwụ ebe ọbọchie, onye nwe m biko tiwala m ụzọ, ahịhịa ka nna ya n'oge, onye nwe m biko tiwala m ụzọ, ekwe n'ihe leme mmụọ, ekwe n'ihe leme, ekwe n'aka chi amọchi, jụkwa ma jụjụ olebe kachi dododo biko bunyenu menu, dododo biko sapetepete, dododo biko nyere maka nuo, Olisa tiwala m ụzọ, onye nwe tiwala m ụzọ, Daddy Olisa tiwa ụzọ m, alinyo ka nna ya n'oge, Olisa tiwala m ụzọ, Daddy ụmụnne m na-ebe akwa n'ahịa ọnụ gị, biko tiwala ụzọ, ezi nne m Kristian na-ebe nụọ, dekọna na agụrụ niile, ọ na-ahịa ọnụ gị, biko tiwala ya ụzọ ya, apọsụla mbọ dị na-ebe, onye nwe m biko tiwala ya ụzọ ya, Chukwu ebuka na-ebe nụọ, biko tiwala ya ụzọ ya, ndị oyi m na-eti mkpu n'ahịa ọnụ gị, biko tiwala ya ụzọ ha, Naịjirịa na-ebe akwa, anyị na ya oge biko tiwala anyị ụzọ anyị, dododo biko tiwala anyị ụzọ anyị, obi Lois na-ebe, Olisa dododo biko tiwala anyị ụzọ,
ebere onye nwe m ochi na-aza ebere hichaa m anya mmiri ka m mụrịa Olisa tiwala m ụzọ onye nwe m tiwala m ụzọ Daddy Olisa tiwa ụzọ m arịrịọ ka nna ya n'oge Olisa tiwala m ụzọ Daddy Chinaza ebere onye nwe m tiwala anya ụzọ itiwala anya ụzọ anyị ihe anyị tinyere aka ga-agala anyị nke ọma nwanyị aka n'oge ama onye ogbi n'oge kwunu itiwala anya ụzọ anyị ndị na-azụ ahịa ga-azụ nke ọma itiwala anya ụzọ anyị ndị na-eme njem na ha ga-eme njem ọfụma itiwala anya ụzọ anyị ndị na-agụ akwụkwọ ga-agụ nke ọma Chukwu ọma m dododo biko tiwala anya ụzọ ndị nọ n'akwọ ya n'ebe dododo biko bulie enu ka ọnụ hụ ya ka ha si n'akwọ ya bilie Biafrans na-eti mkpu onye nwe m tiwala anya ụzọ from Monday to Sunday tiwala anya ụzọ from January to December tiwala anya ụzọ menu ka akala aka anyị chake aka nchewa aka anyị na yo dododo Olisado ogbenye ọnụ ntụ na yọnụ gị eze m bi n'enu ebube bịa tiwara ụzọ onye ọma biko tiwara ụzọ ezi oyi m ka esi n'ebe nụọ tiwala ụzọ ha esi nta nwa mama nọ n'ebere gakwa alịnte Chukwu nọ n'eti mgbochi umenwa famili n'ebe onye nwe m tiwala anya ụzọ okonkwo famili na ha na-eti mkpu tiwala ụzọ ka ha nwe na nrio nwosu famili na-eti mkpu nwogu ka famili ha na-eti mkpu ndị ọgọ m na-ebe nụọ Olisa dododo biko tiwala ụzọ Olisa tiwa ụzọ m